unu anụghị ka anyị si wee kwuo wee na-ada Gbowaa okwu a na this platform n'oge elu gọvanọ ntị nke anyị na-ekwu irrespective of sentiment. Onwere onye anyị na-campaign olu, onwere onye anyị na-akọjọkwa akọjọ, n'ibe anyị na-eme bụ ka Anambra wee dị mma, ka be anyị wee dị mma. Then I want to take you a bit afar. When we get to a state like Lagos, ga-agba anọkata ndị Igbo, let's say maka na ndị Igbo ka eji afịa wee malụ, anọkata sị na Alụọ Plaza, anọkata enwebe demolitions, asị na ebe balụlụ afịa bụrụ ebe kwesịrị ịlụ afịa. Ọ dịkwa ọ dị ka anọkata unu nyesịa mmadụ afịa, anọkata unu asị na unu analụgokwa anya bidokwa n'isi goyalibakwa the same market. What is your stake on this? Ọnwụkwụ mere afọ onye na-azụ afịa, ọnwụ ofu anyị mmebu ụzọ yọọ ndị Igbo ebe ọbụla ha nọ. Iru obodo abụrụ obodo gị, ife ya bụ ụzọ bụ na afịa ife ọbụla a na-alụ ọrụ nwee ngalaba onwe na gọọmenti. Yes. Onye chere ife ọbụla ọ ya alụ, iburu ụzọ ije ebe a ebe echere iru efe abịa na-eme amụ ebe a ọ bụkwa ebe taa atọ ya arụ. Ọ bụrụ na ya ọ bụrụ ebe atọrọ atọ ya arụ ịkata na ya, mana ọ bụrụ ebe taa eto ya arụ ije mata akwụkwọ nke a na-akpọ certificate of occupancy. Yes. Ma ọ bụ na igo ya bụ adịghị ere ife ọbụla ya na-arụ na enweta ya elụta ife ọbụla eche ya elu ya anya gbanwe ụbọchị ụdị ife a dabido gị akwụkwọ ikike ịnweta na gọọmenti ka ihe ji wee jebe n'ụlọ ikpe ka ije chọọ ikpe nkwụmọtọ. Na-ebekwa ka nwụdị Igbo ya mara na ife a na-eme na Lagos oge ụfọdụ na-abụ ife aka gwa ife ndọrọ ndọrọ na akọs ya bụ ife ọ na-adị politikali motivated oge ụfọdụ. And oge ụfọdụ ifukwana ndị Igbo anyị nọ n'ebe efe na-azụ afịa oge ụfọdụ ndọrọ ndọrọ ya na-ekwu nwee ike ọ bụrụ nke gọọmenti nke Lagos, ọ bụrụ nke a na-eme n'ime onwefa n'ime afịa. Yes. Enwere ike grupu na ebido bọọgụ n'ime afịa na Lagos a ofu ndị agbajewe na gọọmenti. Okay. Iru gọọmenti bụ ịbata na ya fana anya bụ na efe enwe advantage ma ọ bụrụ fa kulie na alụkwa ego fa bata n'ime kulie na alụkwa ego. So oge ụfọdụ bụ ndị be anyị na-eji aka fa eje akpata ndị nọ n'iro fa bata ebe a na-eme ndọrọ ndọrọ. Ọ bụrụ na ọ bụrụ ndọrọ ndọrọ nke dị n'ime afịa, ọ bụzi ndọrọ ndọrọ nke ndị obodo ndị Igbo nọ na ya na-ebute ya bụ ife. Okay. Unu anụgo maka na dịka anyị si wee kwu na anyị na-ekwu ọ na-ada Gbowaa. Whatever we are saying is irrespective of sentiment. Unu anụgo na ibe niile na-eme na-apụta sị na a na-demolish. Some people are seeing it from the surface. Ịghọtago? So, but you have just given an insight. Maka o nwere oge ekwubere okwu demolition, oge late senator Ifeanyi Uba nọ ndụ. He went there, oge akpọchi trade fair. Onye nwa bụ ife jenu wee je mediate ye. Then emeghekwa the trade fair. So, mana ka ife uji ịmana part of ife na adịm surprise uji abụrụ ọ na-adị targeted at Igbos all the time. Ọ na-adị targeted at Igbos all the time. Ọfụshi na ndị Igbo ekwesịghị ịma na even na politics ka a na-eme. Ife o ji adị etu a maka na anyị gwa na-azụ ya bụ afịa. Okay. Anyị kpata o ji adị etu a maka na anyị na-azụ ya bụ afịa. Okay. Finally, before we cap it off for today's podcast, November 8th, ka anyị na-eje na polling unit. What is your take? What are the strengths and weaknesses of some of the political aspirants, ndị na the gubernatorial aspirants? Efe nke bụ eziokwu bụ na ekpere m na-ekpe na November 8 ya dị peaceful. Yes. Na ya bụ election. Bụ ndị ọbụla na ngalaba nke ba na-akwado na ebe election ya na-ya akwado jemie. Mana n'oge na ihe na-anya efu na ndị ọkpasi ike na-akwado na faya asa election na pati na-abụ. Ma ọ pati ịtọ ego apụga ego APC ego Accord party ọ pati taa ka mma bụ ndị Accord YPP itikwazie YPP ya pati ịnọ bụ ndị mma ndọrọ ndọrọ anọ bifo bụ nọ n'iru fa. And ị na-anya ka o si wee dị anyị adanụ ụdị mmadụ dị ka m adanụ na-eti mkpu ma ọ na-akpọ rizọtụ na etu aka o si wee dị. Mana ife mma bụ na elekshọn anọ ya dị free and fair. Onye eturu ugo anyị nwere maka ife anyị pụrụ ebe a na ya na-eme n'afọ pati a ọ na ọ bụrụ pati a na ife a na-ekwu bụ mana nke bụ eziokwu na ị na-adị efu na onye ji ya bụ ọkwa gọvanọ na isi kịta bụ Prọfesọ Soludo ọ gbanigo ike
to the best of his abilities. Agbanyeghị ike ya na Anambra. So and ekwube ịfụ na ọ nwee pedigree over others. Nke mbụ bụ na ya bụ the sitting governor. Yes. Nke abụọ bụrụkwazịa na ọrụ alụ ndị na-abata aka afụrụ na nke farụ. Ụfọdụ ya asị etu onye alụ nke a na-etikwa na ya alụ karịa nke ọrụ alụ. Bụ ebumnobi ụfọdụ. Mana kara kesuru na ndọrọndọrọ ka ọ bụ. Let the better side win. Okay. Ndị be anyị unu anụghị ka o si wee daa Gbowaa tata na Onitshaness. Onye anyị na ya nọ bụ Izuchukwu Okoye kpoi n'uke, the former chairman of Electronics Market Onitsha. Asị m unu n'ebe a ka anyị ga-achịkọta ya n'ụbọchị nke tata wee si unu onye afọ tata si fụkwu ya echi, mana tupu ya pụọ kpọ ka ike na ọra bịala ije o nwezi okwu ndụmọdụ ị ga-enye anyị ka inye anyị ka anyị wee gbaga ọra bịara ije. Ụmụrụ okwu ndụmọdụ na bụrụ na-enye kịta na bụrụ na onye ọbụla n'anya n'oge kịta ọ na-afịa afịa na-azụ na-asị onye gba nke o ji ejisie ike bụ ọrụ nchekwa obodo bụ ifeba bụ nke onye ọbụla ọ bụrụ onye ọ dịrị iche. Ndị na-ekwu okwu si if you see something ka o wee nyere gọọmenti aka wee chịkọnata ife a na-afịa na mba ụwa na ya na ebe anyị bi. Daalụ na ọmụnwa bụ okwu bụ na m Oji Egbu known as Uncle Oje bụ your anchor na today's program. Wee na-asị unu dododo mmiri atakwa na ama azụ anwụ na ụbọchị ọzọ na anyị ga-afụkwa ọzọ. Daalụnụ.